reconciling with the government. La page 2 yahone. Ida fifo kilo kubasrane talent discovery. And then we want it in the page 3. Page 3 for Munye coordinator. Over the regular bar. That place advert le paper no. Lekele ndebe batan teaching tank group. Komo kwale aka. Ulamano odi ebe wa yiwo regular bar na yiga lo drip no. Page 5. Lekumaka Imo Commissioner of Police. Ngoji ban we ban out. The same CP. Lekuka nga eji tí ó tó yá bogi nígbà nígbà kidnapping. Olùpẹ̀sìrì lè bá pépà náà wáyá. Ndé mgbe editorial team pépà náà wà ndé kara aka. Àná onye na-ele idiwe bụ Dr. Osi ihe na-achọ. Dr. Kajeta ihe na-achọ bụ my mentor. It happens to be my mentor when we were growing up. And I thank God for Egbema Maiden Town group. We have not seen for several years. But when I came here, I saw my mentor again. Dr. Ihenacho, thank you very much. The editorial team has done wonderful work. In page 6, they talk about spiritual angle. So this paper is all encompassing. It touches a lot of areas. They talk about spiritual angle, they talk about singles and married. If you remember, Troy Lowine. Egbema as a paradox of wealth and poverty. In fact, don't go without having a copy of this paper, no matter the cost. Ijafu, overall, the features here. Egbema as a paradox of wealth and poverty. Impact of politics on intercultural relations. Urujala page 9. Ale Kufo Basra, India US did disqualify Donald Trump. And you know Donald Trump, a lot of people are saying that he's likely to become the next US president. Page 11 goes on interview of he wrote very in full. Every page about Rivers News was around the River State. Personality profile is a page where we talk about Egbema first 11. Those doctors, those lawyers, those entrepreneurs, those professors, barristers that we have in Egbema. We devote this page for them, the personality profile. It's a must read for you. We are also talking about sports. That an Egbema indigene is the #1 goalkeeper that will go with Super Eagles. Thank you. Egbema Wemadu. I will not tell you the name, but if you go to page 15, you will see the person. He might be from your village, I don't know, but you need to see page 15. Give food the next person that will keep Egbema. Egbema 8th grade competition is in this paper. Your village competition too is here. There's another advert here. There's another advert here by Honorable Kizu. He tried to felicitate with Egbema Maiden Town group, and we recognize the fact that he had a device with us. So we also thank him for placing an advert in the paper. On the back page, we have our coordinator, Prince Owakibo. Anywhere you see him, you will see the glass. And if you remove the glass, he'll be looking at you from up there. Thank you very much. Make sure you have a copy of this book. That's a wonderful review. You can do better than that. Thank you, sir. Because we are not doing the programs, but I think it's the right time for us to identify with the group by having access to the paper.
I know I have wonderful traditional rulers here. We have Mr. Obago from Bede here. We have the Zibo from Poma here. We have the regent of Obiabu here. Wonderful, wonderful, wonderful. So, you are welcome to Egbema Community Watch. DJ, give us another Egbema Muslim as we are waiting for dignitaries who would wish to identify with the Egbema TikTok through this video. Okay, thank you. Hello. Yes, from the high table. That I should entertain us a bit with jokes while we continue. Okay, if I'm Egbema, both in Rivers and Imo, we don't have a formula for naming people. But in general, most part of Rivers State, I will have a formula for naming their children. Now, let's go to Ogoni axis, or let me begin with Ikwere. Almost all Ikwere names go with Nda. So whatever I say that thing and add Nda, you will get an Ikwere name. Let's do it together. Ofu Nda, Wene Nda, Eyin, Marching Grand, Bush Entry, Demolition, Flyover. I beg on a joke I do. Then but if you go to Ogoni land, if an Ogoni man tells you his first name, just pronounce the name from the end to the beginning. You will get the surname. Now let's go. Barito, what would the surname be? Thank you, sir. Barisi, what would the surname be? Bariton, what would the surname be? Barineka, what would the surname be? Bariture, what would the surname be? Egbema, what would the surname be? Egbema Bari. So as a teacher, I just walks into the class. Hello, Mr. Shedrack. My name is Bariko. I just put in my book, surname Go Bari. My name is Barisi, surname C Bari. There's no time for that. No time for such argument at all. And when our prof was speaking, you see some persons think it's all about the zim without communicating. With little or no zim, prof communicated so much. Even when he was speaking, some persons behind were like, can we just repeat this is lecture again? Now let me tell you something. I was going to Ukuta sometime last 2 weeks. Even at these small girls, immediately they gain admission, especially to study linguistics. They think that's the end of the world. Immediately we got to Ukuta Lake, I saw a cross. Immediately we boarded a boat. One little girl, the boat refused to start. One little girl, now the boat driver, joined the man. Old man, what's happening? The man shared my daughter, calm down. After so much while, the girl was like, illiterate old man, do you understand psychology? The man shared no. Do you understand histology? The man shared no. Do you understand epidemiology? The man shared no. She now asked, the man now asked her, my daughter, why all this G? The guy shared anyway, illiterate old man, since you don't know all this, you die of illiteracy. The man kept quiet. I do a center of Ukuta River. In that place, even if you see church people, when they want to cross Ukuta River, some church members, how do I go from Egbema, yes, you also down to Ukuta Lake. How do I go? Jesus power, super power, mommy water power, powerless power. But the people that are by the next thing. So immediately we got to the center, our double engine, like the boat, the guy turned one to the old illiterate man, Bajua. Illiterate old man, what is happening? The man Bashir, my daughter, our engine has spoilology. This boat is about to syncology. Since you don't understand swimology and escapology from crabology and crocodileology, you are going to diology with your knowledgeology because of your bad mathology. And if you come back in the next world, you understand respectology. If you're not clapping, Nigeria is better than Nigeria. Yes, hello, see, sir.
crack what jokes in Ghana. If some persons are not laughing, especially the women, it's not that I'm not funny. They are wearing fake foundation. Number two, Emma, if you're wearing fake foundation, immediately you smile, it will crack. That is the truth. If you're wearing fake foundation, immediately you smile, it will crack. But just look at dog here, see. Look at this table, just look at this table. They've been laughing, they've been smiling. Not original foundation. Check your neighbor. So check your neighbor. Thank you. This is made in Egbema. Please, I need a secret. Launch our first newspaper. Don't forget, our professor just spoke. And it's natural, it's even intellectual for a comment. On that note, while you are getting ready to pick our paper, we want to invite Dr. Nelson Eberi to come and make a comment. Mama, you want to comment or you want to purchase? You want to launch? Doc, please, please, please. Just 1 minute, please. Mama, God bless you. That's how it's supposed to be. So if you're interested in dancing with everybody's tank, you have the newspaper. It's before you. Identify. Just signal. We'll give you the microphone. Don't mind about 250, 1 million. Whatever you have, feel free. Mama, Madu, here. Married to I like what is happening now. This think tank, if you know, I'm always pregnant. You won't hear my name, you won't hear me talking. But this think tank, when I saw their program in my house, I went through it. I told my husband, I will come for this program. I retired as a teacher in 2015 as a director. Many of you don't know who I am. Many of you. I'm a graduate and retired as a director. In the past, I find out that in Egbema, leadership, they are not really doing it the way it's supposed to be. Because leadership is service. Leadership is service. The leadership should not be for you to come and for people to come and serve you. Anybody who claims as a leader and you want people to come and serve you is not a leader. I'm in Port Harcourt. In the Christian area, I'm doing very well here.
leader, a Church of Immaculate Conception. We are the people, the advisory councillor. The advisory councillor, I'm their leader. If you want to be a leader, you lead well. This time, why I came for your program is because I saw that you are matching with social life and religious life. That's why you see me here. I would like you to keep it up. Keep on religious life. Because anything you are doing and you don't keep God first, you are not getting it right. Even our leaders, our rulers, many of them, anything they want to do, they will call Chukwu. Chukwu is Chineke. That is God. That is God. And without God, you will not go anywhere. You won't move. From this point, there's something I want to talk. Egbema men, move with your women. Move with your women. Many of your women are intelligent. They know things. They will advance you well. You will not say, this woman, go and sit down. Keep quiet. Like one lady mentioned it today. Whenever he wants to talk, they will say, you're a woman, sit down. What is happening in this country is because they ask women, sit down. Men, even women, move on with your men. Move on with your men. Egbema men, please help our women to grow. Help them to grow. And stop gossiping. Stop gossiping. Help them to grow. That things will be well. There's three things. Talent, treasure, and time. It's written in the Bible. When you give a trade, you are blessed. You are blessed. Any organization, church organization, social organization, you must give your talent. You must give your contribute your ideas. Contribute money. Give your time. That organization will grow. From this point, I'm launching this community launch with the sum of 100,000. Wow! Because I don't know, that's about it. That's about who can labo. What is a mabo? Yes, you can see the royal regalia. What is a no? Egbema Maiden, wow! Egbema Maiden, wow! Okay, madam.
Program. Eze nwanyị ọma. I apologize, Lambert late. I thoroughly apologize for coming late. Today is a very busy day. I have 4 different appointments. I've never been able to keep your tune. Because of my busy schedule, I couldn't grant interview to this board. But all said and done, I'm grateful to God that this gathering has come to stay. Amen. It's a gathering we have nurtured all this while to come to fruition. Amen. And I believe God and trust that this will continue. I want to say one thing. The Egbema problem is not lack of leadership. Egbema problem is lack of followership. An inability of the few that find themselves in leadership position to know that they are just servants. The inability of the few that find themselves in leadership position to know that they are servants. I will not take much of your time today, but we have time to address them. But for this million edition, let me launch this book with 150,000. Wow! Onyeze, God bless you, Onyeze. In the same vein, Eze Kucha, Eze Ozokwe. Come for here. Yes. Please, before the next Eze will come, I want to invite Dr. Tony Oma to come and launch our book. Dr. Mary, you can come over. Come over, Dr. Mary. Please come. Yes. Praise God. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Amen. Where I can short, please. Dr. Mary, come. Okay, Imagine. Imagine. Ana m ele anya n'ọlụ ụmụ okorobịa. Mmadụ were ndị nwere ọbasi. Oke, ka m kwuo nke ọ na-atọ m ụtọ ikwuru oju ebe ma sirisi eru isi. Maka na anyị nọ before national television. Onye metụ m ala ka nsụtụ n'obodo oyibo. Okwu m eto ogologo, I don't have a long speech to make. Like I was so introduced, my name is Tony N.K. Omar, PhD. What I want to say is very short. I just want to refer us to page number. Hello. Hi. Page number 08. Page number 08. They don't have page it. number 8. If you have the newspaper, They don't have it for if now. you're clutching it in your hand, go to page number 8. I am the author of this picture article. Hello. Good. But please, editor. Yes, sir. Whenever you want to write my name on any piece I will write, please highlight my name. I will do that, sir. If you look at Sorry, page 8, the name of the author is not highlighted. Dr. Tony Omar, PhD. And if you go to last page, I also have a contribution here. So whatever I want to say has been embedded on my article on page number 8. Thank you very much and God bless all of us. How do you feel now? How do? Egbema Maiden, Jishaike. Ya bụ onye ego.
Egbema Maiden. Yes. We want to sustain the people. I am coming. Yes, sir. Yes, sir. Yes, sir. I will tell you salute. Yes. Dr. Nessa, I can't allow now. Ndogi ade mama na oge adịghị ịmala solu ebe ma lasụwa ịtụ nke a ma pụja ma ọgbọmọ ebe maka ịlọ onye eze ekelela m ezigbo ekelela m Prof, I'm loyal to your government. Afro na ndị nke a na-apụchi gara ama ekelegala obodo ife chọrọ eso na ndị kwesịrị ikwu okwu ma William nwoke mkpụrụ akwa amara akpọ prọfesọ Amugo Frank o kwuru gbasara ma the strategic road map for Egbema socio-economic and political landscape nke ya kasara uru Egbema o nwere ife ọkpatụgara aka ma ife ile ọkpatụrụ aka ma kpatụchapụ olile aka mere nwere ụzọ ndị chọrọ ịkpatụ aka o kwuru okwu the economic historical background of Egbema. In retrospect unu lee anya na mgbe ya na unu fụlụ Egbema ka na-emechi nke ọma karịa ọzọ. Egbema na-emechi nke ọma gbamala Egbema dị n'otu Egbema na-abara iruro Egbema na-amara ga eju eme ifewe unu ghọta mgbe ya na bụlachi ije nwa ọrụ ije ejerịrị ọrụ asị ije abụ aja asị ije agara ije ye garị asị ya achịcha ije ahịa achịcha ọrụ Egbema ji agba ije agba ndị ọfịa ji agbagbu alụ gbamana niile na anya alị mgbe ya anaghị ndị okenye nna na okenye ndị ya na-agụchi ụmụ ya oge ju aba jeje agbagbu ya nnụnụ gbagbu alụ dị iche iche lụso alụ ọgụ ụnụ ji aghọta nna m bụ Egberi jiri aka were oge gbugbu agụ mgbe ya n'ime ọfịa ifele emeje ọ na-agajela ihu ọhụụ ife Egbema jiri be ya na-eme mana mejọ tin bụla ajụrụ n'otu nke ịbụọ nchọrọkụ mgbachi ntị bụrụ okporokwu the Egbema origin, the background of Egbema origin. Ndị Egbema bụ aga na ntị akọ niile gụrụla Egbema ekwu abalị mgbe ndị dere akọ mana ite akọ adịghị isi gbamala ije arụ ụra ije akọ akọ ndị ọzọ mana emefilila tiktan group na kalọ dị n'ọdị otu echi ka Egbema niile sisi village gbakọrọ ka anyị kwuo Egbema historical background ụzọ anishi gbamala ife nna abụghị ele edefe efe ụzọ anishi ofe ụzọ anishi atọ Egbema anyị lọkọta otu echi ọ bụ oge emere ife tiktan group alọkọta nga na ele-ekwu ala alụ onye nwere ife na-emekwu ala eme ikwe the truth anya nwere lọbụ the truth ile-ekwu ile-enye reference Egbema ekelela m ije ịgbachikwa to the kingship of Egbema alụrụ m mgbe ọ na-egbu egwu ọchịrị Egbema la ndị ọba ala obi ọba pụrụ ya n'ụzọ bido ọbụpụ nke ọbụpụ ife njekwula ọbụpụ bụla Egbema bidoro Egbema ka ndị kolonial master buru ụzọ bịa ma ọ bụrụ na amaghị Egbema ka ọchịchị buru ụzọ bịa bifo ọba ji n'ọba mgbe niile chiwepụta karị pụta ka anyị na-ekwu ya ọ bụrụ na mmemme ndị kolonial master bịara ka Egbema kwuru rekọd ndị ụzọ ụlọ alife na-ebu mgbe ya 18th century ofe na 19th century ka emeyara kọt ya ọmgbe ya ka ebidoro ọchịchị n'Egbema ụlọ alife na-ekwu ọgwụ idi mma mgbe ya ka ndị kolonial mgbe ya wee yi ndị kọtụma na-eyi shọt nika onye mara histri mgbe ya bịara mgbe ya ka ọchịchị bidoro ife ọchịchị bụ mgbe ya bịara kings ndị chief ọzọ akpọ wara chief so na ka anyị ọlọkọta ka anyị mara dị ụzọ ndị ọzọ ji bido na nga ji bido na nke ji oke anyị bụ ife omenala ọzọ ndị ya na especially ndị na-ala ụlọ kpara ọ bụ anọga jụrụ achị this the 13 this the 15
je me pagi adi 13 di 15 mam lo bi fe le ma lo ko to lo e me a e pe pareta e be me ke la mo no Kaya sala. fo ja so ale ni e ma ko le gere ibia Yeah, finally. ibia ja Finally. okay ebe ma ife ku tori ku na la France ma ndi o je de kan je if all before ku ka tele pato ga aka finally bo ebe ma nu pray ọmọ tí fọ pato ga aka dreamer nke ale ala before the people nu dream e oliwe la nda je ji ala kota ko ale ebe ma because of organization aga ore ani all politics were bi n'obodo wotu bere were bi n'obodo a wotu bere ọ mana mara na Chineke yi ya dị ochi ebe a ji ekere 3 states ekere ja steeti ebe maka arụkọta elu and wotu Ebe ma nutri ife na-arụ n'ebe ma bụ ndị ji ego ma ndị eji ihe ọ bụ onye jikarịla ebe ma niile bụ average ekwumara mechi ya na ba m icheki ya the statistics ifula ndị mmadụ ejikarị egole mma ime analyze very well the ebe ma nutri ebe ma gbalịa ka anyị were ego anyị ịgala ife ahụ okwu ka m na-ekwugharị human capital development anyị were ego anyị ịgala human capital development anyị ịga oche ine aka ma anyị ibe ego anyị na education most times ife na-enye anyị nsogbu blande ji egole ebe ma m nwere opportunity iyi dị mmadụ aka na ebele ibulu ọbụla na ụmụwe ka oche ine aka mana anyị na-ebe anyị pick one side the boss na-eyi ndị mmadụ aka ndị ọzọ aka ndị efere ụmụ anyị ndị amarala amawa akwụkwọ ọ bụ onye ama ya akwụkwọ ọ wepụtara nga ejighị bute ya elu na ịmụ ife chichi ndị eke anyị gbalịa ka ha ahapụla onwe bịala agbalị ijiri ego chụọ ndị ọzọ ịzụọ ndị ọzọ eji asụ ndị ọzọ nke ọzọ sikọ n'ime nlachi okwuela la health anyị ọdịnihu Igbo land ndị mmadụ na-eji ego ewu skuul ndị mmadụ na-eji ego ewu ụlọ ọrụ enyi nleji ebe atrat elenyewe chieftaincy title ọrụ bekee anyị na ọ dị nge onye ọbụla ji ego ebe ọpụta iji ewu gị fedia maka anyị nwere ebe ekpokwu je imeji ya mana ife na-arụ ọnụ bụla this organization ma chukwumya je eyine ụmụaka ife oje ine ụmụaka bụla ebe ma anyị mega juru na theory if not practical ka anyị na-eme today mama ebe ma think tank group echiala uche ya chia chepụta nga anụma bebe nwa ngara ji eme ifelakpọ practical mgbe mbụ ofe na-ekwu ma bụ theory anyị ji eme ewere fọm osi eme anyị ji eme today na-emera practical ebe ma should remember langa ndị nwebụla ajiji eto ife ndị na-abịachara ebe ma bụ na this organization je na-eme ọlọkọta ejia ADDC ejia Niger Delta Ministry ọhụga ego anyị ofe ego anyị amagụrụ na Niger Delta anọchie gị chiwenji ebe bụ ife atụrụ gị a na-ejighị ebe a na-ejighị oge ofe ya anyị ife ten anyị ji alọ ego nye ya na ịtọ maọbụ ịlọ ife aja ije aha ọzọ anyị mepụọ ya ọ ga-eji eme development mana a na-echịkọtacha ụkwụ anyị na-ajụ ụjọ na-eji agbakọ ewe anyị aja eje polisi aja eje kọtụma eji eme nkere aja eje na prison ọ bụ opo ebe ma nwere mmadụ ebe a na-ekarị jeala ihu in Jesus name kedu akacha mma otu okwe m ga-akwụfe ndegara naanị fedegara naanị mana nsogbu adị anyị bịara ebe na ụlọ olu ebe maka ụlọ amụrụ anyị bụ ofe anyị sụwa oyibo ngaba ka amụrụ na anyị jere akwụkwọ ife jiri eme nkenewa erore a bụ 50,000 naira 50,000 naira ịgbalịala agba chere ka jebe ka ịbụkwa otu ịgbalịala agba. You're a very fine boy. You're a handsome man. Because who never Egbema Program Ezigbo of Opuoma WAC Owagwe to come and pick a copy. Jebeshe kan ni mo follow beru. Oyo se we ni we le microphone. Oyo se ma do. Oyo se. Chela dio. Egbema chela dio.
Ebe m ekele ni o. Ekele ni o. Biko. Ma. Iye. Brother. Iye. Mama. Iye. Oku. Iye. Biko enwere m ọtụtụ okwu. Naanị nke m na-ekwu ụzọ atọ na ụtọ.